Aqua, ya be everlasting solution. Aqua, Igbo final bus stop. Oh yeah. Mbele baika. Ope gwalo sio. Prophet Alusia Global. Aide alutata bu afọ. Nnekwu bosi. Ka igwe maka onye amụmụ ụwa niile jiri ebube. Jesus nke ndị Afrịka niile. Ya bụ Chief Doctor Chidozie Nwangwu. Akwa ọkụkụ tiwala akị n'ọba. Udogo onye ọba n'ide mmiri. Nwanna aga mmiri gị ga-abụ osimiri. Maka na onye ma aka ebido n'isi. Tie egwu ijele. Ogbe egwu ekolobịa. Simodo gwu ya. Onye na-ebe akwa, onye na-ebe, onye na-ezi mkpu, onye na-ezi isi n'ime na-akpali igwe ego atali ofu. Amụsọ na-enyezi gị nsogbu, ya ka mgba gị ibi ga-eme. Ka anyị jebe na anị ọba, ka anyị jebe na nke akwa, ka anyị jebe na nke ọbara tule, akwa ọkụkọ tiwara akị. Akwa solution. Igbo final bus stop. Tie egwu ijele. Ogbe egwu ekolobịa. Simodo gwu ya. Onye na-ebe akwa, onye na-ebe, onye na-ezi mkpu, onye na-ezi isi n'ime na-akpali igwe ego atali ofu. Amụsọ na-enyezi gị nsogbu, ya ka mgba gị ibi ga-eme. Anyị jebe na anị ọba, anyị jebe na nke akwa, anyị jebe na nke ọbara tule, akwa ọkụkọ tiwara akị. Akwa ya bụ everlasting solution. Akwa Igbo final bus stop. Akwa ọbadike mụ. Ibe mene gị n'ojije. Asị m ibe mene Chidozie Mbodogwu ijele mmanwụ ijele. Nne m ụlụ Chidozie mwanya na n'ọba. Chidozie wee gụba akwụkwọ wee gwa anya ka esi agụnye bụ akwụkwọ. Chidozie gụrụ akwụkwọ ya mana ọ gara aga ma kolikoli. Chidozie ọbịala nwa Chukwu gozila gozie ijele mmanwụ ọnọdewe ha. Ọgọ nọ n'ụlọ akwụkwọ nụ olu dibịa nya na-akpọzi odogwu. Ọ bụ olu dibịa ka papa ya na-eme n'ime obodo ekimara odogwu. Ịma n'ile anya nụ ibe ọ bụ na agwọ mụrụ n'elu ụwa n'anya n'oke toliri ogologo. Chukwu dozie ọbala nwa Chukwu gozila gozi. Ọ na-emela anyị nụ ya ka chi jemela odogwu. Ọ bụ karịa okpodogwu ọja wepụ ụlọ gbara ọra mụ na ọgwụdo n'ezi. Chukwu dozie nwọbala tụleriri ya. Obodo butere ike obodo bute gị n'ọdụ ma mmanwụ. Chukwu dozie ibe amara gị ma kolikoli. Ọkwa ọgwụ ka ị na-agwọ. Adị m onye na-ebe akwa n'elu ụwa ebe na-akwa ma chachanụ. Onye ibe na-etiri ike welu ọsọ welu ije gabanụ. Ijebe na anọba ije wetoba Chidozie odogwu. Agwa ọba bụ mmanwụ ọbara nwa chi na-emeli ife odogwu. Chidozie na alụ olu n'isi belie.
na-azụ abịa n'elu ụwa abịa gị nọ na gara aga goligoli weloso welije jee chọba Chidozie Odogwu oje balị gị n'ọbịa abịa gị na ọ ga-agara aga nwanne ị na n'ọlụ aka chọbanụ Chidozie Odogwu ịmụọ akwa na-etiwa gị onye amụma na n'ọba odogwu Jizọs ndị obodogwu ọ na-agụ ndị ekpenta ọ na-agụ ndị isi niile Chukwu dozie okwu ego ka a na-anụlụ anyị n'ụlọ ahịa ego ka a na-ebuzi ihe ụmụ Chidozie Odogwu ọ bụrụ na akpọrọ gị n'ọnụ n'ụwa Chukwu dozie ọ na-agba onye ọma onye ọbụla ibe ọ bụ na ị na-eme mazi akpọrọ gị onye okwu ego sị gị ma kwalụ ike nwere ego ma tolitoli gị je chụrụ ego n'elu ụwa ka akpọ gị onye ọgwụ gị weta onye iwe na-agala ọfụma n'elu ụwa ya bụ onye ọgwụ ego onye ọgwụ na iwe na-agalụ o so na ndị ọgwụ Chigozie nwanne m na-alụ ọrụ n'iso na ndị ọkọ bụ nwanne m ọgwụ karịa Odogwu ọ bụla ọbara ọra ọkọ Odogwu ire mmanya gị na anyị bụ n'ọgbọ egwu iyele Chidozie maka eloze na Chizọba mmụọ onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isi iwe na-akpali igwe ego akali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka mgba gị dị ike eme anyị debe na anị ọba anyị debe na nke agba anyị debe na nke ọbara tule ụkọchukwu anyị agba ya bụ balansi solution agba ịbụ final bus stop tie egwu ijele obe egwu ekolobịa simodo gwu ya onye na-ebe akwa onye na-ebe onye na-eti mkpu onye na-eti isiri ibe na-akpali igwe ego akali okwu amụsọ na-enyezi gị nsogbu ya ka mgba gị dị ike eme anyị debe na anị ọba anyị debe na nke agba anyị debe na nke ọbara tule ụkọchukwu anyị agba ya bụ balansi solution agba ịbụ final bus stop egwu na-etili Odogwu n'ọbịa ka m na-etili nwanne m o ji mọta m ọgọbịa kederi ọzọ Igbo ndụ onye amụma na anọbụ ọnọdụ ya adịresi ndị ọba niile ego dị na buturu mmanwụ agbara ka a na-egburu onye ogburu Chidozie bụ mmanwụ onye na-ebe agwa nye ebezina solution apụtago ka anyị jee na n'ọba pụta anyị lụọ n'ụmụba mmọba anyị gwude nu Chidozie ọ bụrụ na ọba aba n'elu ụwa ọ bụrụ na ọ gbasịa nsogbu gị na ọ ga-apụta n'awa ọ ga-agwa gị ibe ị ga-eme obulu oke ite ka ọ ga-ebue gị n'elu ụwa o ji ebulu oke ite n'ọbịa ka ọ ga-ebue gị gawa n'iru ọ bụrụ na ọ ga-ebunye gị Igbo ọ bụ na ibuli Igbo n'anya na ị ga-emewe ọfụma n'abịa ọ bụrụ na ọ bụ ọkawele ka ọ ga-emere Odogwu Chukwu dozie obele nwa Chukwu nyere ike n'aka ọimụọ onye amụma onye amụma dị ike na-ekpere ọzọ Igbo ndụ etụrụ m ya kwụrụ ọgwọ Chidozie nwa ngwu ibe mene gị ma ibe mene m ibe mene gị ojije ibe mene gị na mụ kenere gị Chukwu dozie ibe mene gị ma ibe mene anyị ịnụrụ ya menụ mgbe Odogwu onye nje
n'ụwa ọ bụ Chidozie agwa na n'obodo m ọ bụrụ na ịzụba bịa n'ụwa inwe nsogbu na-abịa chọọnụ Chidozie ga-enyelụ gị aka na-abịa iwe ọ gwara alụsi egwu dị n'ụwa nkịta dịrọ mmọdụ nọ ma kolikoli iwe ọ bụ na ị na-eme gị tinye obi na ekpere agwa ọgwụgwụ gị n'ụwa n'anya na ị ga-emeli ọfụma ma nga nọ na nkịtị ọlụ gị na-ewe gara aga n'abịa anyị nwere mmadụ n'amụma na-esi ọnaya ibe bụ onye akalịla wele n'ụwa n'ọbịa ka mmụ ji ya odogwu nwere igbo bụ nwa wele n'ime obodo ọ lụrụ họtelụ wụsa n'ime ọba mgbe osi nne bụlụ odogwu mmiri na-ezo manwụ na-eke n'ime obodo Chidozie ọbara nwa chi mgbọrọgwụ pụta ụwa ọ ji ma mba na alịrịa n'ọbịa ka chi ji alị nwatakịrị anyị na-etu odogwu Jizọs ndị Afrịka Jizọs ndị ọba niile hụ Jizọs ndị Igbo bụ odogwu agbara ka na-egburu onye gburu kolikoli n'ụwa ụmụnne m unu maliri egbu ọma ma bụrụ dịka nnebela akwa ka nna nọ mụrụ eke gwurara ewu ekolobịa na malili egbu ọma ji ebu ewilo dịka nwu ka nna nọ mụrụ eke gwurara ideji ogbugbu gbuo mmụọ jere dịka nwụọ agbalịla egbu ọma Chidozie mgbe odogwu na malili egbu ọma Chidozie odogwu dịka nwu kpọmeta ọgbala tụle riri a nna m na mamadịbi ga-emememe hoo nye m ụlọ ga-eti ewe rara alụji bụ igwe dodogwu na bụ mụ na-eti egwu m dada nze godogwu na bụ mụ na-eti egwu m dada onye ibe na-emere ibe na-enu ụwa mmadụ esinye ngọchachalụ maka na a na-esiri igbo bụ ngọ Chidozie demma oyi agbara ka e na-ekwuru onye ogburu ma kolikoli Satụbọya n'ime orumili na-ekwu n'egwu akata isi egwuo ebenebe gbulu ebenebe bụ ebenebe ebenebe gbulu ebenebe bụ ebenebe oho elerika Chidozie mgbo mmadụ nọ ga n'elu gị mma onye ibe na-emeri ibe na n'ụlọ n'izu niile iwe ọmị na-emela anyị ya ka ndị ilo na-ebela akwa agwama na akwanụ ma ọ bụrụ mmadụ kiri nyaba agwa mmadụ na-egburu onye chi eze gburu onye n'ụwa ụmụnne m Chidozie ibe mere gị ma kolikoli ị na-azọ ụwa ndụ ịzọlụ Chizọba m ohu mgbe kweta mgbe ndị ilo jụwara m ka ha gbuo n'ọbụ m gị zọlụ m ngweta ekweta odogwu ego oho jererike odogwu onye m ụlọ egbuola egwu ya wee bịawazịa ụmụnne m Chidozie nwanne m onye ibe na-emere ibe n'elu ụgwọ ụmụnne m gị na chi na-ekpenụ ọ bụrụ mmadụ nya melụ gị eze chi gị nya melụ gị gị na chi gị na-ekpe arọ obute gị nọdụ mma n'elu ụwa nwanne m odogwu dike nọ ka dịrụ gị ma mgbadike nọ mụ na-eti egwu alụji egwu igwe na-akwawo yomo Chidozie odogwu alụsi egwu etiewo alụji egwu global odogwu mụ na chimu ịbịanya bụ egwu ndị ilo na-atịgharị m n'elu ụwa nwanne m ndị ilo